Jụzie m ajụ anyị ji maka ya wee dufute m. Dupe sells basket of oranges at 400 naira per one. How much is saved by buying four at once or differently? International man. What is the meaning of this? Na-edupe na nkata ụlọ ya. Come on, will you clean this thing and be serious? Tinye ntutu, tinye ntutu. Oke Dupe nwere ntutu. Obere esekekwa ụtọ. You will end up in My McDonald's. friend, if I cross multiply you and solve you like quadratic equation, I will find your LCM and deal with you. Come on, will you clean this thing and be serious? Oh my God. Ọnọdụ mkpebi ibe na nkata ụlọ ya. Ọkwa ndị kago ka nje asọ ya anya o. Akpalizila m na adult education n'ụwa. Everyday na-akụziri anyị x and y, x Will and you y, keep x and y. quiet? Eji x and y akpata ego. Na Abutex na-edili on kitchen and food equipment. O ji kpata ego. Na Big Shoe bụ CEO Black Sheep Entertainment. O ji x and y kpata na ego. Oh my God. Na Indomie na Male, ma Babe Tonoka, ma Bamidele, ma Billie Jean, bụ eji x and y kpata ego. Ị na-asị si international man dịka m meji kpata ego. Ibe m bịara igwu ebe nwa bụ ka esi agụ pounds and dollars ya na ka mkpata ego. Ị ma na ọ gaghị ọ bụ na ịbụ ụmụazị nwere ịtali wụọ ya mara kpata mkpa n'azụ. Come on, mechara nwa m sọbụ ihe ngwa gị. Na ị nara ayị ala. Akpalikwana m akpali na diọkpala m tọọ. Ịkpali onwe gị mkpali anyị. Every day x and y, x and y, then ụlọ iwe ọkọ dara ya na-eji alụbọm na-eji alụbọm. You don't go ka m knockout. Nna-emeke be m tọkwa ma tọkwa ya tọọ. What are you trying to say? Na-emeke bi ịtọ ọtụtụ chi. In fact, agụcha m bịa m akpa m ka nna. Oh my God. Mụ na onwe m agụchakwuo. I'm out in person in this adult education. Chai. Agụchago m. Ị na-ayị ala. Headmaster atọkwa m ya atọ. Dennis Kano. Eso m ga-ala. Ị na-agụ Dennis? Why are you running? Eso m ga. Where are you going to? Anyị agụchago. We onye going to? Ana m anaba ebe ma kemgbe m nwara Dupe na-abịa oroma ya na-abịa ugwu kemgbe ọ tụwara ahịa amama ọ ka na-atụ ahịa. Ọdụ mkpụmkpụ emela atala na nke. Come on, will you get out of my class?